Igbo ndị ọma ekelekwa m unu ka unu ji nọrọ nnọọ anyị ga obere ezumike kpata egwu chiakwa azụ ekelekwa m unu daalụnụ ihe na-adị eji ekele unu kwa mgbe ọbụla bụ adị m agba ekele ọnụ m niile bụ maka ya abụghị unu aga m anọ ebe a ma chetakwa na ya bụkwa ha mụnwa unu agaghị anọ ebe a ya ka anyị abụọ ji wee dị mkpa daalụnụ dịka anyị ji wee jụ ajụ a wee sị gịnị bụ ego gezie ntị ka enu ihe m nwere ike ikwu gbasara ego amaka na onwe ihe ego a ga-ekwukwe ọ ya ka o ji adị mma n'ihi na-esoro anyị n'ọha nta akụkọ anyị dị iche iche na Instagram anyị nọ ya na Facebook anyị nọ ya na Twitter anyị nọ ya ụzọ ebe atọ a ị ga-eji nweta anyị bụ @isimbido ị chọkwa anyị ikiri anyị maọbụ kirie ihe ndị ka anyị megoro eme maọbụ ihe ndị a megoro eme ụbọchị gara aga ị gaa na youtube.com/isimbidotv ọ wee ebe ahụ maọbụ ịchọkwa izitara anyị ozi na @isimbidotv anyị anụ ya amakwa ihe bụ echiche obi gị na ihe ndị anyị kwuru ma nke bụ nke anyị na-ekwu ugbu a daalụnụ gịnị bụ ego ego bụ ihe ahụ mmadụ ga-enwe o were ya gote ihe ga-enyere ndụ ya aka o were ya wee gboo mkpa dịrị ya o wekwara wee fee Chineke ofufe eji ego efe Chineke ofufe gịnị bụ ndụ ndụ bụ isi ahụrụ gwawa okwu onye nwụrụ anwụ a na-akpata ha ego ọ ka m ji ego ka ndụ mma ọ saala onwe ya ya nwụ na ịdịghị ndụ ịdịghị ndụ ma ego ma akụlụba ọ kwaala gị ọwa onye ahụ nke dị ndụ na-akpata ego ọkwa onye ahụ nke dị ndụ na-agba ụgbọala rụọ ụlọ nwee oche na be ya nwee nke a lụọ nwaanyị mụta ụmụ mee ihe dị iche iche ọkwa onye dị ndụ ọ na-abụgoju m anya mgbe m bịa mepee nta akụkọ m mepee nke a na-akpọ Facebook ma ọ bụ ụmụnne ha ndị nke ọzọ ma afụ na mmadụ ga-eje ṅụọ mmanụ ụgbọala ka a na-akpọ fuelu wee gbubie ndị ya mkpụmkpụ o wee na obodo afụdebe ma ọ bụ na ha sịkwa na mmadụ si n'elu ụlọ wee datuo wee gbuo onwe ya ma ọ bụ mmadụ ji ṅụọ poizin ma ọ bụ jee ṅụọ ihe na-egbu mmadụ wee nwụọ mgbe ị bịa nyowe ya ma ọ bụ mgbe ọ dị ndụ ka o si na-eme ma ọ bụ ihe ndị o dere tupu ya nwụọ ọ sị na maka na o nweghị ego ma ọ bụ na o nweghị nyere ya aka ma ọ bụ na ọ na-ata ahụhụ ma ọ bụ na ọ na-eme nke a wee na-asị ego bụ ihe kwesịrị ijere mmadụ ozi ọ bụ mmadụ kwesịrị na-ejere oge ozi mmadụ bụ ihe kwesịrị igbu ego onwe ego kwesịrị igbu mmadụ ya bụrụ na ị mara nke ahụ dịka nwa Chineke ma ọ bụ onye na-abụ nwa Chineke ị mara na ihe nke ụwa a apụghị ime gịnị iwere aka gị were ndụ gị ma ọ bụkwa mmadụ isi gị ka ọ were ndụ gị were ego nye ụmụnne gị ya bụrụ na ị mara na ọ bụ mmadụ kwesịrị idinye ego ozi ọwụ ego ga-edinye mmadụ ozi ị mara nke ahụ ị mara na ka o si na dị ka ihe esi na mee ị kwesịrị ịma na ị kwesịghị iwere ndụ gị chụwa aja maka ego ekwesị o nwere ụkpụrụ eji akpata ego inwe ha ụkpụrụ ahụ ego ga-abịa dịka nwa Chineke ị ga-eme gịnị ị ga na-agụ akwụkwọ nsọ gị ọfụma ka ị mara ka esi kpata ego na-egbughị oge anyị ga-adọbụkọrọ obere ezumike anyị ji ya azụ o nkwe ihe ndị ọzọ dị iche iche anyị ga-eleba anya gbasara ajụjụ anyị jụrụ ụbọchị nke taa ego ọka ndụ mma kedu ihe mere ị ga-eji gbuo onwe gị maka gịnị ka ị wekwata ego soro m ka anyị gara ezumike anyị ji ya azụ anyị lebakwa anya n'ime ihe ndị a biko akụkọ n'ebe ọbụla maka na ihe a bụ gịnị oge amara n'isi mbi